Igbo onye ọma na-ege ntị, ekele m unu. Abụ m Maazị Ugocha, onye nchọcha na edemede n'ihe banyere asụsụ na omenala Igbo. Onye na-ewetara gị asụsụ na omenala Igbo ghere eghe n'ụdị nkụzi. Ọ bụrụ na ihe a bụ mbụ ị na-akpọtụrụ okpu ozi anyị ihu n'ọgba ozi ọha, ịgba mbọ dekwunyere okpu ozi anyị. Nke abụọ, isoro anyị n'ọgba ozi ọha. Nke atọ, ịlakụrụ ejijere anyị. Nke anọ, ikesanye ndị ọzọ. Nwoke agbapụ ya ọsọ ugbu a. Gịnị ka anyị nwere ikwu? Ihe anyị chọrọ ikwu maka ugbu a bụ ihe anyị kpọrọ denkwugharị. Gịnị bụ denkwugharị? Denkwugharị bụ ihe oyibo kpọrọ tautology. Ụfọdụ ndị Igbo amaghị na enwere tautology, ya bụ denkwugharị n'asụsụ Igbo. Mana dịka ndị na-eme nchọcha na nchọpụta, anyị agba na mbọ ịchọpụta ọtụtụ ihe, tụchapụta ọtụtụ ihe na-anaghị agazi n'asụsụ Igbo na Ugocha Media. Ugbu anyị ga-ewetara gị denkwugharị. Anyị kpọrọ tautology denkwugharị, kpọkwazie written tautology dendegharị, kpọọ verbal tautology kwunkwugharị, mana nchịkọta ya bụrụ denkwugharị. Ị ma na e nwere denkwugharị n'asụsụ Igbo? Ka mgbapụ ya ọsọ. Ọmụmaatụ m ga-enye gị bụ ndị na-asị maka ihi na. Ọ bụrụ na ije n'edemede ụfọdụ dị iche iche n'ala Igbo, o jukwu n'ọnụ ndị Igbo niile maka ihi na. Tupu ị ga-asị maka ihi na, ihe ị ga-ekwu maka na, ma ọ bụ isi n'ihi na. Onye na-asị maka ihi na dịka onye na-asị for because. Ihe ọzọ bụ degharịa ya ọzọ. Tupu ị ga-asị degharịa ya ọzọ, ikwuo degharịa ya ma ọ bụ isi dee ya ọzọ. Tupu ị ga-asị kwugharịa ya ọzọ, isi kwugharịa ya ma ọ bụ isi kwuo ya ọzọ. Ma ọzọkwa, tupu ị ga-asị ma ọzọkwa, isi ma ọzọ ma ọ bụ isi ọzọkwa. Unu ghọtara ka m si akọwa ya? Ihe a na-akpọ denkwugharị bụ ihe juru anyị ọnụ. Anyị wee na-asịzi ka ndị Igbo, onye ọbụla nnekwasị ya anya, wee mara na asụsụ Igbo ịga n'ihu ime ọfụma bụ ma anyị ncha o jikọrọ aka ọnụ wee mebe ihe dị n'asụsụ na omenala Igbo. Anyị na-akpọku gị n'ụbọchị taata. Ọ bụrụ na ị chọrọ ị na-enweta nkụzi akụghị mmiri n'asụsụ na omenala Igbo, gbaa mbọ ka ị na-abịa n'okpu ozi anyị n'ọgba ozi ọha. Ị na-abịa ebe anyị ga na-enweta nkụzi dị iche iche. Gwakwa ndị mmadụ maka nkụzi anyị na-enye, maka na anyị apụtala ka anyị bịa gbaa mbọ hụ na anyị tụtere ma nwegharịa asụsụ Igbo. Anyị ga-akpọnatarịrị asụsụ Igbo. Bịa sonye anyị taa. Chọtaba anyị. Aka m bụ nwanne gị nwoke, Maazị Ugocha, onye na-ewetara gị nkụzi n'asụsụ na omenala Igbo n'ụdị ghere eghe. Ndewo. A call to action. We are dearly in need of donations or partnership to produce and release very vital educational materials, both hard and digital, in Igbo language to enhance and promote proper learning of Igbo language from its very foundations. We have both intellectual and professional capacities to handle the projects involved in this journey. What we need now is funding to drive the wheels. If you are interested to donate for or to partner with us in any of them, please contact us through the WhatsApp number on this message or call any of the numbers below for further discussions. Igbo aka ji akụ, onye ọma ọdịmma Igbo na-amasị. Biko bịa menyere anyị akụ maka ọganihu nke ọrụ ngodo ndị a anyị ji n'aka na njem ntute asụsụ na omenala Igbo. Ndewo nwanne m.